man predict maka na gọvanọ na-abụ mgbe ọ chọrọ ime ife ọ na-emezi na-asị ọkwa gọvanọ anyị na-eme ihe ọ ga-ewutekwa anyị na afọ apụ next year maka na the way you are supporting the church, we pray na onye ga-anọchi gị ya follow that pattern. Okay? O nwere ife ọzọ anyị nwere na-abụghị ikene gị ekene na-ekene this community. Mgbe ọbụla anyị na-abịa ebe a ịbịasịa mgbe ụfọdụ mgbe nọ n'azụ ebe niile enwe ndị nnesiri anya sịfa na anyị ebunyefe akpa rice eji ejikwa Krismas maka ị na-anya ofu ihe agụ erika n'obodo anyị and o nwere ife na-enye aka na onye na-achị achị na-abụ ọnọkwu ya ochete ndị ime obodo. Biko ka anyị kọọ ọnụ gọvanọ anyị aka na ọ na-echete ndị ime obodo ya. Biko Chukwu ga-agọzi gị ife ifuru a ga-eme ebe a. Anyị na-enye gị assurance na every kobo a wee weta ebe a ga-spend in a correct way. Onye kpatara kịta onye na-afụ alụ nke a bụ onye bụ na-enye aka supervise wee very good architect Chukwuogo, one of the best architects enwe na Anambra State. So na onye na-asị ọka gbaa moto wee bịa na-afụ na-ene ndị laborers anya na-eme ndị shọ onye ka iji na-enye anya na-asị ọkwa ife ese ka a na-alụ ọ ife ahụ ese ka a na-alụ ya. Ya na we want to assure you na mgbe ọzọ mgbe ị ga-abụchari gọvanọ ị ga-abịakwa ka ị nene ọrụ ebe a ọkwa ọ ga-abịa. I will personally invite you to come and see this thing here. Mgbe ahụ ịbazi ifu na ọ bụ ofe mmiri a na Chukwu eyuzugo wee tụta eva n'ụla ọkwa eziokwu.